agbasa kamgbe bụ na Igbo niile bụ ofu mana ọ na-abụzi abịa na ana Igbo mgbe ụfọdụ dịka na-ekewasị onwe anyị mgbe gara aga ka gọvanọ chiburu Ebonyi steeti si na-abịakwa ha n'ihe a na-esokwa na Biafra na Ebonyi esokwa na Biafra ọ bụrụ na ị na-esonyere ụmụ ihe na-emegasị na soshal midia ị na-afụ na mgbe ụfọdụ ọ kachasị ndị Anambra na ndị Ebonyi ọ na-ada ruo na ndị Ebonyi bịaziri na-agụ onwe ha dịka ndị agụpụrụ agụpụ ka dị afụcha onwe ha dịka ndị Igbo mgbe ụfọdụ a na-ene onwe ha anya ka ga-asị na agụpụrụ ha ma ọ bụ na a na-eweda ha na a na-enetu ha anya ha ebusojikwa na ndị Igbo awa chọghị itinye ọrụ n'ụbọchị tata maka na enwere ihe na unu na ha afọ anyị na-egosi n'ugbu a ebe edere na ndị Ebonyi sokwa na ndị Igbo na anyị bụ ofu wee sị enwere onye mere ndị Ebonyi ka ndị Ebonyi mere onwe ha n'ụbọchị tata dịka unu ma anyị dị bụ ọ ga-atinye ya bụ okwu ọnụ ebe ọ kasị na-atọ m ụtọ bụ na Ebetike ndị Igbo bụ onye Anambra Ebetike Ugwumba nọ nwoke terete gịnị nke mbụ bụ gịnị na-esere ndị Igbo na ndị Ebonyi gịnị na-esere ndị Anambra na ndị Ebonyi isikwa m kwuo ama na Anambra mana ha na Ebonyi na-ese okwu ọ bụghị esemokwu ekwechi ka anyị kwuo eziokwu ka anyị wepụ ahụ ka anyị kwuo eziokwu mgbe niile ọ na-ada dịka ga-asị na emere ihe na ejideghị onye Ebonyi kpọọ na onye abụ onye Ebonyi na-eziri ejide n'uche ọ daha ana na Ebonyi na-enezi Anambra anya na ụdị na-eji ha nke bụ na gọvanọ chịburu ihe na ọkwa Abakaliki steeti a gara gbawa afọ ya ka anyị kwukwo eziokwu Maazị Ugwumba nke bụ ezie bụ na afọm ihe akịdị na-egosi na onyonyo akwụkwọ mmadụ sịrị atị na m ọ dịka asị na mgbajilize Ebonyi ọ dịrọ possible ọhịa mindset ndị a na maybe ha na-afụ onwe ha from side of inferiority o kwesịrị ịta nnọ kịta gị bụ Ugwumba ewesị m Ebetike ịmana ibe ezigbo anụ ọfịa in short na igbe makakwu ọ mfe ya na mbụ makakwu na mbụ anụ ọfịa wutebe m ọ bụrụ na isi na mbụ ezigbo anụ ọfịa ajọ gị kere ụdị nke ọ bụ lion or leopard maka mmadụ na-aza agụ ị nwere ike isi m na igbe ezigbo ịdị useless asị nke to you na anamad how useful mana na ndị useful to myself to you adịghị useless to you maka na ịbahara m uru dịzi mbụ ihe kwuru is not ihe mma kwuru n'ifil na ndị Anambra na-akpọ ndị Ebonyi ọnụ bụ mindset gị Ebonyi bụ a state of its own ha nwere their mindset ha nwere their culture ha nwere their type of living ọzọ ihe ọ bụla maybe ihe ifil na onye Anambra sị gị like ọ sị gị okay pụta ebe ahụ ibiro nọ because ịbụ onye Ebonyi it doesn't all mindset ka ọ bụ anyị kwesịrị ịbụ ndị Igbo onwe ife ya agwa nekwa ndata na-emedịsị m onye kịta onye Ebonyi jụa onye ebe ka ịbụ ọ sị gị na abụ onye Ebonyi steeti ma ọ bụ Abakaliki ya afọ be ha mana ịjụ onye Anambra onye ebe ka ịbụ ọkpa afọ wede direct the thing is ihe eme obodo ka ọ dị prominent ihe akwụsị ifil inferior isi na ịmaghị ebe ọ bụ sị gị ịgacha ebe ifu ya mana ikwenyere na unu na-akpọ ndị Ebonyi ndị Igbo ndị ọzọ na-emekwa ya mana ọ dị ka ọka ndị ịma na Anambra nwere ajọ unu na-akpọ ndị Ebonyi ndị Fulani ndị Igbo ọ bụ eziokwu esebe mgbe kpọ ha ọhụ na mkpọfa Fulani ndị Igbo na arụ umere mana esebe mkpọ ha a na-anụbeghị nya mbụ mana ọ bụ na ịchọ ịkpọ ha Fulani ndị Igbo kpọọ ha onwe ihe umere asị m ịchọ ịkpọ ha kpọọ n'akụ nge n'azụ ngwa ka nke ọrụ unu nke tọrọ bịa mgbe anyị banyere sekọndịrị skuul Anambra na Enugu na Ebonyi a ka dịkọtara ọnụ mpaghara ndị ekepụrụ site n'Enugu anyị niile ka dịkọtara ọnụ sekọndịrị skuul ahụ Union sekọndịrị skuul ya Boys High School ọkụ na anụ dị na anaba anyị na nna m mgbe ahụ ihe anyị na-akpọ ndị Anambra bụ ndị agba enu ha na-akpọ anyị wawa ime ha na-asịghị all those village boys ndị wawa ọ na-eme anyị na-ene nwe anyị ka a ga-asị ịmagụ na ụmụaka si village gbagote ya na ụmụaka taụn abịa ha na anụ ndị bunu na-enwe ajọ ọnụ ihe ọ bụla abịa ha n'ime asị anyị ndị wawa anyị ama ha na wawa dị dịka mmadụ ịkpọ mmadụ aboki
ịma na ife onye Hausa kịta ikpọ ya Boki my friend ụfọdụ amakwụ n'ihe ọ pụtara ruo ka emechara ka ọ wara anyị na wa bụ na isiri m bịa ka emee ihe ọ bụrụ ihe ọjọọ asị gị wa ikwu onye ọzọ asị gị wa ọ mgbe ndị be anyị ndị okenye bidoziri kọwa wee bido kwuwe ya ma n'egwu ka ọ na-emetụzi anyị n'obi na wa bụzikwa nke bụ na mgbe e kere Enugu steeti ihe etinyere mgbe ahụ bụ Enugu steeti ma ọ bụ Wawa steeti ndị a wee họrọ inye anyị Enugu steeti a wee mee ihe na mana eziokwu bụ eziokwu bụ na ndị Anambra nwere ọnatarachi pụrụ iche gị na ha na-emekọ ihe a ga na-atụ anya ka ị na-emetụ etu ha si eme kpatara na ọ bụrụ na ị gbara onye Anambra bọyị ikuku ya ga-efesa bụ onye Anambra bụ ezigbo mmadụ ịgbakwa na onye bụ onye ihe na ị ga-amụtakwa maka na e nwere ọnatarachi ndị ọbụla nwere mana ndị Ebonyi dị ka a ga-asịzi na ha bịara were nke ha na a na-emegbu ha na a na-eme ịfụ ha dị ike ọrụ na-akọsi ọrụ ike na-eme ọtụtụ ihe dị iche iche ihe a na-akpọ sincerity ihe a na-akpọ na mmadụ dị loyal ịchọ onye dị loyal chọọ onye Ebonyi steeti chọọ onye Abakaliki mana achọkwanye ya okwu maka na ọ bụrụ na ị chọọ ya okwu chọbighị ya oke onye Ebonyi bụ ihe ji mma gbupụ ndị taksị aka gbupụ onye taksị aka na-abụ si ọma taksị ọma rate mgbe ochie nke bụ na rugbe tata ndị taksị nwere etu ha che eze ndị eze ndị Abakaliki mana amaghị m ka a ga-ejisi na ndị ahụ Chineke gọziri n'ụdị pụrụ iche ọ bụrụ na iru Ebonyi steeti natural resources na Ebonyi steeti ka nkụ mana ọ dịzị ka a ga-asị na ọmama m kọ na ha esoghị ibe ha bido akwụkwọ n'oge ma ọ bụ na ha dịka ị kwuru ekwenyere m na nke ahụ na ihe a bụ mindset atinyegoro n'ime ha mana n'uche nke anyị mechara anyị ga-ajụ ndị ọzọ jụkwa ndị Ebonyi ka etu a ga-esi kụpụ ya bụ mindset dịgoro ha n'ime maka na ọ dị ka ọbago n'ọbara nke bụ eziokwu bụ na ịkụpịa dị very simple ọ dị ka ịta na-asị ndị Hausa gụba na akwụkwọ bido ha majari school ha sị na ha achọghị ya ya chọrọ ka e create a new being in them ka ha ma that na ọ wee ihe eche ha bụ na ọ bụ na ebe ndị Ebonyi nkịta most of them agbagoro ndị Anambra boy most of them apụtago township mụta bido ibu friends with ndị Anambra so if I had amapụ obi and they associate more with people on outside so mana ha kapere mpe ndị na-edo ha kapere mpe ọ ha nwazie educate ndị be ha why that na ife uneche abụrụ ya like obere ihe mekịta ebe na ndị Anambra sị onye Anambra nwere ọnụ nke nwere ọnụ nke gị mana Anambra nwere ajọ ọnụ ikwetara definitely onwe ihe ga-ama okay like udo onwe chọka ịmara like Americans asị ha nwere ajọ ọnụ all mindset America is go fuck you where are you it is America a black American from na train na Hong Kong we say mo hi where are you from never any inside from Nigeria or some Africa inside seems you don't go to you didn't go to school or how do you mean inside Africa is a continent inside you where are you from or some American inside no you're a second class citizen or some inside the second class citizen in America na blacks are Americans na Americans been they rejected from Britain ndị ala ekpopu na ndị ohi ụja ha America dump ha there inside so na ikpo n'oge na America na igbo an African a deport to America na anya chọrọ gị America achọrọ gị so he was the second citizen ọnọdụ ajọ ọnụ wapụtakwa ọnọdụ osim fuck you inside from front or from back or return na next stop na train because na onwe ihe dị no okwu versus nke m eta nnọkịta m onwe ihe mmadụ ya agba nkịta isiri gwawo m onwe ihe mmadụ dị na nwa ya agba nkịta isiri gwawo m ọnọgide ka ya ike asị gị nne yu isi na onye akpọrọ nne m iyi nne yu ịkpọ m nne m asị gị na ọnwụọna what next ịgbasa asị ịchọ ka nzie gozi ga zie na ndị mmụọ nke meji aka zobo onwe gị because ihe kwuru bụ to provoke me so ndị Ebonyi will stop seeing themselves as second class citizen all inferiority complex na cause ya nwakịta asị na ha agwa m ka ha ji ego echi ya aka na ana understand that na what it is weche onye ọbụla nwere right to speak up and him and ndị Anambra adịghị exposed for a very long time so agwa ha na-akpa abụrụ maka ngị nwa onye Anambra nọ ịkwa ịnọdebe ha nọ ịnọdebe ndị Anambra na ọ bụ na ebe onye mbe ịma nọ nwụna maka o nwere ike ihe ya agwa gị n'ọnụ ịma kịta na onye Anambra nwere ụta nnọkịta mgbe nne nwụrụ ndị friends m ndị Anambra ihe ofu bịara gba aka like this ọsị m hey epetike iri na nwaanyị a onye na-akụ eche na onye ekwu arụ nwaanyị kanara nka nsị mba na ọkwụ na ọnwụrụ ọnwụ chie ọsị m na-asị n'afọ posta ewee mara na nwaanyị nwụrụ ọnwụ chie na ọ bụ na obe ndị na manọ gị ririe onye ọbụla bụ onye mba mana njakịrị ka ọ na-ama so mana ọ bụ na egwe onye mba
o gosi onye ekwu arụ ono kwuru ndị onye ọbụla no ba mgba mmadụ na no matter because ama gwa nke ka nke ahụ so ndị Ebonyi who stop seeing themselves na ekwu ha n'obere ihe asị na-ekwu ha ọ dị ka nke na-ekwu Abakaliki Street ọkwa ya ụmụ ihe ya ma penu ka teacher ji mark good the same pen ka ji mark bad Abakaliki Street bụ ihe na zakịta ihe eji mara ya na governor pụtara change to Club Road emecha kịta eribat kwa na Abakaliki Street doesn't mean anything Abakaliki Street onye Abakaliki je na ayenya na free onye Anambra je na ayenya na free na nke obu so ụmụ ihe abụzi ihe na bodo ọnụ asị na onye Abakaliki zuru ohi ịma na onye ihu ekwu nwanne onye anyị na ọhụ onye village anyị na onye village ọzọ ọ bụrụ village anyị na ụmụnna na-ezu ohi simple efes na ji Abakaliki na ejiwe ekpo Ebonyi ejiwe ekpo nke ọzọ ọ dịrọ mma because starting na-ebute segregation ọ ya eme gị ifukwo onye mmadụ obi na-egbe gị igwe stop being angry about nothing. Ọ dị mma epeti ka ịkpọrọ ihe unu eri mana ka m na-achịkwa azụ ọzọ maka na mgbe anyị nọ secondary school ndị a megidere anyị ihe nke bụ na ma ịbata soro gba bọọlụ asị gị village man a adị ma na ụfọdụ ndị si village ụfọdụ n'ime ndị si village gbagote ka nwere ike dịka ha adọka n'ike mana ndị a si na town ha niile abụkwa ndị Anambra mana ịmagụ na onye ọbụla na-eme township anyị na-asụ dialect anyị dịka ndị nwaanyị na ha chọrọ iwepụ anyị anya mgbe ụfọdụ anyị ekere ọgụ anụkọtazi ọgụ ịma ọgụ doro anyị anya from village bụ ịkwa maka akwa anya ekpo onwe anyị n'ọkpa gbawagodo ihe dịka mgba mara onye ka ike mana nke a bụ na gị na mmadụ ka ga na-ekwu ha kụziere anyị na gị na mmadụ ka ga na-ekwu na-eme ihe na tupu ịkwa aka ịpịa n'ọkpọ n'ọnụ anyị mụta nke ahụ bifo anyị na-eru GS3 onye ọbụla mata ibia mana ofu ihe mere mgbe ahụ bụ na n'agbanyeghị ihe ha niile ha na-eme ọchịchị Anambra steeti mgbe ahụ dịkwa n'aka ndị mpaghara wawa maka na ji mgbe obodo na-achị mgbe ahụ Ifeanyi Enemchukwu bụ deputi ya emechakwa onu ọbịa weru ọ bụ eziokwu na ọgụ bọjetị Buhari bịa chụtuo ya mana emekiri sure na ọkpa onu ome nke anyị asị so long as na ọ ka bụ onye wawa ihe ọzọ bụ na mgbe anyị pere mpe ama m na be anyị ịbịa n'Enugu mgbe aha bụ Anambra na Enugu ndị nwe ọkara ụlọ dị n'Enugu irigwekịta ọka dịkwa etu ahụ ha gogidere na goro ana maka be anyị dịka m kwuru be anyị bụ amechi ọkụ na anụ ndị a wee goro ana na-abatazi na vileji enwere mgbe o ruru ndị be anyị si mba nke nwere ama m mgbe papa m enwere na ndị ihe na anyị chọrọ ire mgbe ahụ asị na 11,000 mgbe ahụ asị na 11,000 ka anyị chọrọ ire asị na 12,000 so ofu onye nkanụ wee bịakwa 11,000 ka na-eme ihe na mba ka sichewe onye ọzọ ofu onye nwoke wee pụtasị na nwanne ya nwoke na-arụ na UNTH laikra na ahụ na ọ chọrọ igwe na ọ ga-akwụ 14,000 mana a ga-enye ya 2,000 enye ya nwa 2,000 n'ime ya nye anyị 12,000 papa m si maka gịnị siresi onye ụlọ maka gịnị na ndị Anambra egoro nebatawa ọ bụghị ndị Anambra nọ ndị agbaenu ka anyị na-akpọ ha mgbe ahụ na ha egoro nebatawa vileji ma ofu ụbọchị kịta achụpụ anyị n'ime vileji maka a na-awakpo anyị anya mgbe ahụ mmeri mgbe e keziri steeti aza onye ọbụla si ndị ọbụla ihe a na-emegbu ebusara ha ma orue n'ụtụtụ ndị niile si Enugu a na-aga Anambra o segwara okwu mgbe ahụ mana edozie nkịta ya bụrụ ihe a na-ekwu bụ na ọ bụrụ na unu azọghị onwe unu eche na enwere onye ga-azụ unu maka na ndị ịmarụ na onye ọ bụ gịnị ya nwere ajọ ọnụ ịkwụta ajọ ọnụ nke ịmara etu ị ga na-echi n'azụ onwe dịka ihe anyị na-ekwu kịta ndị vileji m enwere ihe okwu a na-ekwu na ihe eji enye mmadụ nsị na mba ọzọ ka ndị vileji anyị ji mere njakịrị dịka onye a sịrị na ọ dị ka irie na ndị be anyị ma amata njakịrị ọfụma a na-ekwu onye ma gwara gị ọnụ a ga-aba ọnụ gbara aka mana ihe na-emezi bụ na ndị ama m ka ọ bụ skuulu a ha na-emeghị ihe na Sam Egwu wetara free education emegede kịta na enwe mgbe a na-akpụta ụmụaka na-atinye ha n'ụlọ akwụkwọ maka ị na-aga mgbe ụfọdụ ihe ụfọdụ ji kpọwa ha ndị Fulani Igbo bụ ị na-aga ifu etu ha si buru akpa ha yechara akpa ha n'azụ ha dịkwa agbabọghị so ihe ha na-eme bụ ahịa mbugharị a mana imegharị ihe bụ imegharị mindset ụmụaka and ọ bụrụ na gọvanọ Ebonyi Nwifuru biko anyị na-agwa gị biko gbaa mbọ tinye ọnụ na ya bụ ihe tinye isi na aka na ụkwụ na ya bụ ihe ka a mara ka ụmụaka na-etolite a ga-enwe different mindset ka ọ ghara ịbụ na anọkọtara etu a ihe na-eme ndị nke a na-emekwa ọ bụrụ na unu bido zọwa onwe unu enweghị onye ga-eme unu ya wee peti ike pịachi okwu a tupu anyị abanye na
agba nke ọzọ ịpịachi okwu a ka m kọwalụ ụnụ ndị Ebonyi Ugwumba na-akọwa ka amaka nke a ga-eme ka atụgharịa mindset ụnụ. Let me tell you one thing. First, ụmụaka bụ ụnụ ekwere apụ apụ ọlụ oyibo ha bụ ije ọbata ọlụ oyibo na akpọrọ ya otu echi na-ebunye ya akpa ọ bụgo nnọọ my 10 dị n'ime ma kombu 5 ọ na-akpagharị from street to street ihe ọ bụrụgo life ya anọ na nwa dik life ka ọ bụ ọ ma mụta anything from it o believe na adị independent no a sị nwe gbu ikpere na ọgụọ nne ya la cheki ndị bụnụ gbara ndị Anambra boy like ihe na-ekite ekwu m ị mara most of ndị Ebonyi take over Anambra State ebe a na-azụ ahịa because ọ bịakwa boy ọ gị esetụlọ ya gosi ụzọ si abụ mmadụ ọ bụrụ mmadụ anụkwara m na ibe anyị gaa na Nnewi na ha buru ibu ndị na-azụzi ha take over Nnewi because of gịnị Anambra ha tụrụ na hapụ na-ego ana na-alụ ụlọ very soon ha eso n'onye ụmụnna na-anụ nwa ọga because na most of ụmụazị bụ ụnụ ọ pụọ ihe gbuo isi ahụ nya bụ establishment ụfọdụ na-ebe eburu ọgwụ ka aka nwoke mmadụ ka ọnya bụ establishment ka ọ wara ụmụaka ọcha ịpụta ọrụ oyibo ọwa ọpụta ebunye ya akpa chi ya gara na switi na mineral etiti anwụ ọ na-agbagharị gonu sweet ọ bụghị way out because ọ ya eme progress ya akwụsị a certain level mana o jee gba anya bụ boy ọ dị ka ịga university 4 years ihe ị ga-gain bụ knowledge difference adị between you and onye nke ọzọ o jee gba boy maka ihe ịgba boy ndị Igbo bụ mahadum university ka ọ bụ ịgba boy mụta ntụ na aghọ dị n'ime if you that you can mix up ọ bịagodu first of all ebodo kpọọ ya ji amụ ụfọdụ nwere ike ịgba ya ji ọwụ mkparị ka ọ bụ first name ana just onye a na-akpọ onye ọbụla ọsọka bụrụ nwa ọga ọ bịa ha na-egba ya ji amụ ụnụ afụzi na maintenance na-emewu na ibe onye Ebonyi ị na-afịa ala dat ọ na-ewute gị a na-ekwesịghị ọ na-ewute gị ndị mmadụ enwe aṅụrị ọ dị ka mgbe a na-aga skuul gainem bụ ọmụ ekete ike ọ bụla asị gị ihu efi iwe wee je na ọgụ maka akpọ gị ihu efi ị ga-azagide ihu efi wee nwụọ mana ọ bụ na akpọ gị ikpọ ihu ebune ọcha n'ụzọ maka ọ naghị ejebe ọnụ gbara aka so ndị Ebonyi na-afụzi naanị ihe ọbụla bụ against you ihe ọbụla bụ against you ọ bụrụ ndị against you eche na-ebe Igbo another this creation state creation na-eme ekewa kịta ụwa into 3 ma ọ bụ na ka ekere Ebonyi ndị Afikpo nọ n'ime ya Afikpo bụ Imo steeti kwe ha si abịa join ụnụ kịta ekekwe ọzọ anyị nwekwa nghọtafie in between two mana anyị kwesịrị ka enwe anyị bụ ofu Igbo bụ ofu ihe ọbụla agwara gị mara ya na onwe ihe ọ eme gị na ihe ọbụla agwara gị bụ ọnụ ka mmadụ ji wee kwue were ọnụ saa ya ọ bụla ịchọghị ịsa ịtọ na ọjọwara onwe gị ọ dị very simple ọwụ ego ọbụla na alamenti agbasị na ndị bụ zuru ohi jụọ ndị bụ zuru ohi a ụmụazị bụ na rizim ha ji bịa na Anambra kịta sị na ndị kidnappers ndị Ebonyi asị ka ọ bụ na onye ahụ jụọ ya kpọọ ya na ihe asị ka rizim bụ na ha pụta fahe esi ezigbo ụzọ ọ pụta jelebe granọt bụ toketa granọt ọchọ ibute ike o jebe dibịa ọchị fim ha na-eme okopụ na line bido nke ọba ha jebe ọ bụkwa asụsọ ha na-eme ya ndị Igbo ndị ọzọ na-emekwa ya na ọ na-ekwu ebe ọka njọ na-ekwu maka Ebonyi ọ dị everywhere amakwụna ihe na-ekwu enweghị obodo ọbụla ị gara ịfụ ndị ara n'ahịa be ha mara na obodo ahụ afụbeghị m obodo ruru ịfụ ndị ara afụbeghị m ọ bụrụ na ekperi m adịghị achawa agbara ọnụ ọ bụrụ na aka na ofe ogori adịghị achawa agbara ọnụ ndị ara na Anambra steeti nekwe na anya biko nke m bịakwara mbọsị m gbara akwamozu mmaga ọkwa ha nekwe na anya biko ịmanụ gị gba wee bịa nekwe anya biko Peter Obi sị na madman nyere ya advice the only place madman na-enye gọvanọ advice bụ na Anambra ya bụ na ndị madman a na-ekwu bụ onye nke nọ transit onye Anambra na-afụkwana ihe ọkwụ na-afụgo ihe ha na-eme maka na ihe anyị na-ekwu kịta ịfụ na ekwuru m ya na ndị Anambra na-ekwu mana the truth dị n'ime ya bụ biko n'ịpịachi okwu nke mbụ ọ bụrụ na aka ọghọ ọnụ ikweta ọ ya bụ na ịdị ka ihe a kọrọ mana ọ bụrụ na atụgide tụgide okwute ikpokuneta okwute ahụ were emere ihe ndị oyibo na-akpọ stepping stone onye ahụ ike agwụ ya ọfụna na supply gị materials for nothing ya bụ na nke mbụ bụ unu bidogoro fuwe onwe unu n'anya maka na amaara m nọọ na Ebonyi ka ọ na-abụ akpọpụta ụmụaka na-eme gala na-ere gala emechaa ya enweru baro setụlụ ha ọ dịghị mma ana m aga Ebonyi ọfụma onweghị ihe ụnatarachi na-adịghị na Ebonyi etigidego mkpu ya all these chippings ụmụ white stone aga headquarter ya bụ na Ebonyi ka ọ dị ịkpụ ite bụ na Ebonyi ka ọ dị ụmụ natural resources a na-enweta nnu
zọrọ ndị Biafra mgbe gboo mgbe a na-anụ ọgụ bụ na Ebonyi ka ọ dị. Ha Igbo sort of the nation. Ya bụ na Ebonyi nwere ihe ndị Igbo ndị ọzọ na-enweghị. Inekwu anya na ego Nigeria na-eyuzu na 10 naira bụ onye Ebonyi rugbo echi ose afọ Igbo. Ya bụ na ihe m na-ekwu bụ na unu ga-ebidogodu site n'ịgụ akwụkwọ mix with ndị Igbo ndị ọzọ onye gwaghị egwu ya. Amaghị m ka eruru mana National Assembly eruo mgbe ụfọdụ ọ dịka ndị Ebonyi na-agbara iche. Exactly. Ọ dịka ihe a na-ekwuzi na ha ya bụ ozi ndị Igbo. Enwere etu ọ dị. Ọ nwere etu ọ dị. Anyị na-ebu ndị Igbo. Kama unu eche na enwere onye na-akparị unu maka na anyị bụ ndị Igbo dị ajọ ọnụ generally. Nwekwa mpako. Nwekwa ngala. Ya bụ ọ bụrụ na ị nweghị ngala, ịnọdebe onye na-eme ngala, o nwere ike o jiri ajọ ọnụ ya chufuo ichezie na ọfụhụ n'anya ma ọ bụ na ọ na-eme ha. Ya bụ biko onye a wepụtara ihe a na-asị na Ebonyi mere nke a anyị hụ onwe anyị na Ebonyi bụ ofu. Ebonyi na ndị Igbo niile bụ ofu right from time Imo River. Onye ọbụla ebute na nkewa, onye ọbụla enwe na ihe na aka niile aha ha mgbe a mụrụ ụmụaka na ofu ezinụlọ aka niile aha. Ya bụ na ijiri nke akara m ejiri nke akara Ọsadebe kwuru ya na ịma nka m ogologo kama mkpụmkpụ. Ya bụ udochia epetike Ugwumba ịkara aka ka emesịa na ya dị Opurobios Igwe Ajenga.